Welcome back to my channel. I still remain your brother 1042. As we all know that here in my channel I give updates, but some days now, some weeks now, I wasn't able to make video and post because of something. Although I really appreciate all my new viewers all over the world, you are highly welcome to watch this video. Today's video, I just want to give you what an Igbo man, one Igbo man, elder, speak and says the real thing that is happening to all Igbos, how it happened, how it started, everything. Their problem, the problem of Igbo. He's an Igbo man, but he made it clear to them this is their problem. Remember, if today is the first time you are coming across to my channel, you are highly welcome. If today is the first time you are coming across to my channel, my name is 1042 in Facebook, in Instagram, in Twitter as well. And how I do it on my channel is that I'm going to present the video right here with you, and I'm going to be there and watch it with you till then. Don't forget, if I do what you like on this my channel, don't forget to subscribe and put on notification so that anytime I post video, you'll be notified. Remember, don't forget as well to put your comment below, like this video and share it as well. Let's go to the video. Thank you so much. Wow. Now I am about the head of time. I have been going to mother, not a mother. Go on, nearly mother. I did go there on the Biafra. No, on the Biafra. Yeah, on the enemy. In the mirror, but I so now, but Ginu, Hesma, Ginu or non man. I know that and that. Kimbo, weak your own legaga. I am to be a label. Ngana, I know some man nata. Now, John, now your chin is Sabico. Because of insecurity. What do you have with an Allah? I am insecurity. Ndiwe ne bubaka hemo haso ndi Biafra haso no why man o hai aya mutu kodria na libu kemgbe si moma mutu kodria so ani be papa na yo sibiko ka ha bia gbata yo so nyira ya aka ka ai gbata hire mi ya n'ihi ndị nne mi anyị agbala ya okirikiri ndewo no dịka gwa anyị si akọwa dịka esi kọwala anyị na mbụ na onwe a na-amapụta ndị ọchịchị ọfụ n'otu dị mmasọ ndị na-achị Biafra internal government ka ị nwere ike igwe anyị na ọra na-egeghị ntị maka nke ahụ. Yes, hem na-ekwu n'ebe ahụ Biafra internal government wụ ebe eji aka mechie election anyị na-awụ excellent onye orurule gị chicha na-epu nwanne gị abata anaghị esiri ya okwu mgbe ị chiri afọ lasị gị chia gị chia gị epuo nwanne gị abatakwa anya na-ele mmadụ anya n'ihu anya na-ele ma iji ego ọwụ amamihe nke ị nwere ka ị ga-eji achị anyị na nke anyị bụrụ nke echiri achị mma na echitara ọfụma anyị amara n'ihi ụmụnne anyị ndị obodo ndị ọzọ otu ha si eme elekshọn ahụ otu Biafra si eme elekshọn anyị na-aga free and fair gị chịkasị gị pụọ gị pụọ a na-agara ya kọt a na-alụrụ ya ọgụ a naghị agbata Disemba this year Disemba anyị nọ na ọ ga-apụ ndị ọzọ ga-abatakwa ndị ọhụrụ ga-abatakwa gọọmenti anyị ga-echenjikwe ya na-aga mana ị gaghị anụ na agbara akwụkwọ ị gaghị anụ na enwere onye soro okwu ị gaghị anụ na enwere nwanne na nwanne na-eche ụta ka anyị chọrọ ya ụta ka ọ dị n'ala Biafra taa. Udo dịrị gị. Dịka a na-aba na emume ekeresimesi ime emume ncheta ọmụmụ Kraịst nke nwụrụ n'afọ ole gara aga, o nwere ndụmọdụ mana a na-adị eme n'ala Igbo aba na emume ekeresimesi ndị Igbo be anyị tinyecha ihe ọbụla ọnụ ma ụgbọala ma ụgbọelu ma ndị na-agba na mmiri ma ihe ọbụla na-arịcha ọnụ ka ị nwere ike ịgwa ndị Igbo be anyị maka nke ahụ. Yes, ihe m na-agba ndị Igbo na Christmas a ga-ele anya ugbu a federal government of Nigeria ebulere fuel elu because I can under them. I can under anyị n'okpuru ha ọ gịnị ka anyị ga-eme mana fuel nke a na-eweta be anyị ụmụnne ya echebe a na-etijuju ihe aka gịnị transport na ha ebuligo transport n'ihi na ọ Christians ọ ndị Christians na-eme maka Christ ụbọchị a mụrụ Christ ọhịa ha ji bulite ihe niile elu ugbu a anyị amaghị anyị ga-eme anyị anụghị na gọọmenti mana gọọmenti of interim gọọmenti of Biafra anyị lebe anya na-ebe akwa na-akpọkwu United Nations na-asa ha na anyị na ihe na-emenụ ha dị agbatara ya ọsọ enyemaka because this non-violent anyị na-eme ha ewurezi ya n'ọnọdụ na anyị amaghị ihe anyị na-eme ka ha ji na-emegide anyị na ọtụtụ ihe na-eme n'ala Igbo taa lee na ugbu a ị ga-azụtali rice ịma mba nwụtazi ị gaghị abụla ebe ị na-aga fuel nke anyị ha ebulele elu n'iji ha n'isi enweghị ha ga-eme so dere ka anyị na-ayọ Chineke
si ya biko ya ga-agbapụta n'ọnọdụ ọjọọ a n'ihi enweghị ha anyị na-eme ụlọ anyị ga-akọtinu mgbe in non-violent anyị na-eme otu anyị ji na-eme ha mekwa anyị na-adakwara ha na-ayọkwa Chineke maka ihe anyị bikos anyị anaghị ahapụghị ihe anyị na-eme ihe ọzọ anyị ma mme mana anyị na-ayọ Chineke si ya biko ya bịagbata na-ayọ mba ụwa na ha na-ahụkwa ihe na-eme n'ụwa ha bịakwa bịa gbatara ya ọsọ maka taa na echi n'ihi anyị enweghị sekuriti. Udo dịrị gị. Dịka isi kọwaa, ị chọrọ ịkọwatara anyị nọ ndị gọọmenti bụ ndị na-etinye ego na ọnụ ego ndị ukwuu ma a na-eme emume Krismas ka nọ ndị Igbo be anyị na-etinye n'onwe ha? Yes, ọ ndị gọọmenti bịa bulie fuel elu, ndị Igbo ebidozi na-etinye nke ha. Ndị ọjọọ, ọtụtụ ndị ọjọọ ma ọnwụ naanị ndị Igbo ma ndị Hausa ma Yoruba ndị gbatara ọsọ ebe a n'ihi ha na-eme Krismas ha eji aka ha buliche ihe niile ga-asọpụrụ ndị Igbo ka edowe ha ọnọdụ na-ata ahụhụ n'ihi Kraịst bịara gbapụta anyị n'ọnwụ. Ọ bịaghị gbapụta anyị sị ka anyị taa ahụhụ, ọ bịara gbapụta anyị. Ọ gbapụtakwasị o nwere ihe ndị a na-eme ihe a na-eri elu ma ọ gịnị ka ebulie elu. Ọ bụ ihe gọọmenti na-eme ya nwere nwere ezigbo gọọmenti. N'igbu oge ọbụla nwere ike inye ndị Igbo be anyị ọkachasị ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị na-etolite etolite nwere ike inye ha ndụmọdụ dị na nkenke dịka na ha ba emume ekeresimesi. Gọọmenti ga-elekwasị anya na ihe a na-eme Krismas ebudata ihe ka onye ọbụla ka ọ dịrị onye hụrụ onye azụ mma. But taa the federal government of Nigeria achọghị ịma ọha na-eji aka ha ebuli ihe niile elu na-eme ka ọ na-echile ndị Biafra ike na-eme ka ọ na-echile ndị Kristians ike. So taa ọ ayọ ka nna ya ọsọ biko ndị Igbo chetanụ Chineke. Chetanụ Chineke. Ndewo. Thank you. Ndụmọdụ m na-enye ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na ndị nne na ndị nna maka Krismas. Anyị dị mbụ na-agba bụ Krismas zi adị anyị apụta mana onye ọbụla ga-akata obi, onye ọbụla ga-ewere ekpere so ihe niile bịanụ. Krismas a wụ maka anyị bikọs ndị iro anyị abatago bata na Krismas. lee ụmụ okorobịa ụmụ agbọghọbịa onye ọbụla na-achọ ka ọ nwụọ, onye ọbụla bịa cheta na gị nwụọ na Krismas a. Krismas ọzọ na-abịakwa mana otu ọ na-abịawụ ihe hụrụ taa nke ga-abịa n'afọ na-abịa ba ga-akakwa. Mana onye ọbụla ebule ihe ọbụla elu were ekpere ụwa Chineke si biko inye anyị ndụ na ihe isi ike na anyị nụrụ hụkwa Krismas ọzọ mee ihe dị mma. Onye a na-eme nke dị m, onye a na-eme nke dị m, onye a na-eme nke dị m, obiọma ga-akpanata Chineke ihe ahụ anyị na-achọ ọ ga-emere anyị n'udo. Mana onye a na-eme nke ọzọ, onye a na-eme nke ọzọ anyị na-achọkwa ya iwe ga na-ewe Chineke. Mana taa a na-enye ndụmọdụ kachakwa ụmụ okorobịa kachakwa ụmụ agbọghọbịa. Ọtụtụ ga-agara ahụ ihe aṅụmaṅụ dị iche iche, ọtụtụ na-eme ihe dị iche iche. Bet ndụmọdụ m na-enye ha taa awụ ka onye ọbụla jilata onwe ya ihe a na-eri eri na ihe a na-aṅa aṅa gwụbeghị bikos ihe a na-eri eri na ihe a na-aka mụba dị iche na Krismas ka egawa Krismas ọzọ ga-abịa. So ndụmọdụ m na-enye ndị na nna ebule ihe ọbụla elu. Ndị nna nga aka gị ha gị ime gị nwere ụbọchị ahụ gị ga-ekpere Chineke ga-anabata gị n'ụlọ gị bikos okwukwe ọbụla na-enweghị ọrụ a na-agabata okwukwe nwe ọrụ Chineke na-anabata ya. Ekpere ji ezi obi kpee Chineke ga-anabata ya nye anyị na ala Biafra anyị na-achọta ihe anyị ji obi ọma na-achọ wụ n'ihu Chineke ka anyị kwado. Chineke makwara maka anyị ihe anyị na-eme ihe Chineke gwara anyị agaghị hapụ ihe a Chineke mere anyị gbara anyị mewe ihe ọzọ. Thank you. Ndị udo dịrị gị. O nwere ihe mgbamgba na-akpa n'ala Igbo mbụ ajọ ife na-eme n'ala Igbo na nke ikpeazụ ajọ ife ahụ bụ ụmụaka na-anwụ ọgwụ ike nke ndị Igbo kpọrọ mkpụrụ mmiri ya ha maka ha si eme ọgwụ ahụ ha mechaa ha na-anwụ ya. Ọ na-eme ọtụtụ ime ara na-agba ha. Onwe ndị o mebiri isi nkopụ, onwe ndị o mere ha nwụchaga gbuo mmadụ, onwe ndị ji ya kpaa akpakpakpakpa dị iche iche n'ala Igbo. Dịka onye nze na ọzọ n'ala Igbo kee ndụmọdụ ya na atụmatụ ị na-enye ndị gọọmenti itinye iri na-enye ndị gọọmenti itinye ka enwee ike ikwesị. Thank you my brother. Iwu m na-agwa ndị gọọmenti na anyị enweghị gọọmenti. M na-agba mbọ ụwa today na-enweghị gọọmenti. Ihe a na-akpọ mkpụrụ mmiri ọgịnị ọkwa ebe a ka esi ebubata ya esinidu na-ebubata ya ọ nwere ụzọ ka esi ebubata ya. Federal gọọmenti ma about it. Ha ma maka mkpụrụ mmiri a ha na-ebubata ya n'ala Igbo ka ụmụ anyị gacha skuul enweghị ihe ha ga-enweta. Onye gacha skuul onweghị ihe ọ ga-ahụ ya nụ ewere mkpụrụ mmiri na-enye ya na-ahụ betu anyị nwechara we have ha nwere securities otu abụghị n'ezi. So ya ka m na-ekwu na anyị enweghị nchekwa n'obodo anyị. Nne m na-agba ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-aṅụ mkpụrụ mmiri gị ṅụọ ya nke gị agago onwe onye anyị amaghị ihe ọnwụ anyị ji osopụta na-ahụ maka mkpụrụ mmiri ọnwụ ihe esi ofesi bute bubata ya ebe a. Ndị Fulani ọha bubatara ya ebe a na-enye ndị Igbo na-enye ndị onye kacha skuul enweghị ihe ọhụụ ọ ga-ahụ
obidozie na-aga ya na-aga ewere ihe anyị ya ṅụ. Ụmụnne m, ndụmọdụ m na-enye ụnụ taa bụ biko wedata n'obi ma ụmụ okorobịa ma ụmụ ọ na-aṅụzila ihe ahụ. Ọ bụ ihe nwetara ka eji bibilata ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa n'ala Igbo, mana ebibilata anyị ka ebe anyị na-aga. Ebibilata anyị Chineke nyere anyị ala Biafra, anyị nyere ala Igbo. Ala Igbo bụ anyị. Ndị nyere anyị achọghị ka anyị nọdụ ebe a. Ha na-achọ ihe ọbụla a ga-eji eme ka a sikata, mana Chineke ama nkwe. Mana ekpere niile anyị na-ekpe na Krismas ahụ ndị nne ndị nna onye ọbụla ba na-ekpere ndị na-agbara mkpụrụ mmiri ga-enwe na ewepụ ya ụnụ hụ onye na-onye gị jide onye ahụ jụọ ya onye nyere gị ya. Anyị ga-eji aka ya mata onye ọbụ ji aka ya pọnish onye ahụ n'ihi na anyị nwere gọọmenti. Pọnishment anyị ga-enyekwe gị aṅụzina nke onye nyere gị ihe onwe onye nyere gị ebe anyị bụ ya nkwanụ na-enwe ha akwụkwọ enwe ha ọrụ. Ụnụ na nwunye na-eme Nigeria na federal gọọmenti ekwuola by next year pensioners ama nkwụ ụgwọ. Money cannot do. Many people again we have yes. Deal with you till you to school. Gaga cho higeme. Ana no sure. Ana no pelt. Ana no to ihe. You believe don't hige mwego. Ana ema Greek. And you believe don't hige mwego. Chineke ge hige mwe. Ihe ga na ro mo puta ego. Agala no do febe. Na che white collar job. White collar job cannot come. O man bia. White collar job enwe bi jaga ego le ka ga kwana gi. Mana gi bi do ihe ga mu ru na ru ta before I came right here, born in 1 year or 2 years. You go out, you go mad. I got what they are on because you may not employ me here now. But I give banqueting, nay, so I read it, nay, so I did that. Brummer, he got out here. Anything you say about it. If one on a society, Nick and I get loose already. Uba, a papa and Igbo, a papa and Igbo. So the modern they know on a Christmas hour. The YouTube, no more bother, Jet or no garo, or no get school, certificate you do it. Something telling Abia. I met the Biafra, I met the Biafra. Oh, no, got it. Oh, no, like a whoopie. Ebo Maruleki, a wrong, Ebo Roma, better than Nigeria. Nigeria man never got now. He has a kind he has a guy be a Chile Gamanque. So I need a Christmas because oh, no, but fasting and prayer. That's the day I'm for Chineke, and for Nadia. Yenya was sovereignty. Can you know my time at one point? What are you too non violent in that chair? But don't go violent too. Don't go violent too. I am not a jail with a man. Onye ọbụla enwere oji egbe na mmadụ wepụ ya mana ji ekpere na-agwa Chineke okwu because Chineke na-achọ onye obi ya dị ọcha. Ọ nwere ga-agba ya okwu